Otu obodo Anambra steeti bụ Asatu alaka ndị Ntorobia bụpụrụ asụmasị tụfịa kwa megide otiti ihe ahụ otu Operation Udo ga-achị tiri nwata nwaanyị ji otu afọ efe ala nna ya. Ha kọwara na nke ahụ jọgburu onwe ya. Joseph Ebocha ga-akọtọpụ akụkọ a. Oge ọ na-ekwu okwu na ngagharị nkwado Gọvanọ Chukwuma Soludo, onye President General otu Asatu bụ Maazị Ken Okoli kwuru na ọ dị mkpa ka enyocha makwa rọpụta ndị ọrụ nchekwa ahụ bụ ndị kpara agwa n'ụzọ iwu ọrụ ha na-akwadoghị ma takwa ha ahụhụ. Ọ nọkwaziri n'oge ahụ kpọkuo ndị mmadụ ka ha tinye anya na mmiri n'ọrụ ndị udo ga-achị n'alụ iji wee fụ na otu ahụ bụ nke a chịkọtara ọrụ nchekwa dị iche iche wee guzobe ha. Ọ nọkwaziri oge ahụ wee gosipụtakwa obi mwute ya ka ụfọdụ ndị bụ ndị na-azọ ọkwa ọchịchị na-adị jiri ihe na-eme were na-akatọ ndị ọzọ iji wee zọta vootu maka ntuliaka na-abịa. Oge ọ na-anabata ndị ụmụ ntorobịa ahụ na obi gọọmenti nke dị n'Awka, onye Chief of Staff nyegara aka na-achị steeti a bụ Maazị Ernest Ezeaji katọrọ akparamagwa ọjọọ dị otu a bụ nke ụfọdụ ndị ọrụ nchekwa ahụ kpara ma kwukwezie na ọ mara na a ga-enwerịrị ndị ga-achọ iji mkpamkpa akpara wee goro ụfọdụ obi ndị mmadụ.